Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. What we are going to do today is words and phrases. Words and phrases. Okwu na ahịrị mfe. Okwu na ahịrị mfe. Words is okwu in Igbo language. Ahịrị mfe bụ ahịrị okwu nwere naanị otu ngwa. Ahịrị mfe bụ ahịrị okwu nwere naanị otu ngwa. Ngwa is verb in Igbo. In other words, ahịrị mfe are sentences that has only one verb. Ahịrị okwu, sentence, ahịrị mfe, phrases that has only one verb. So what we are going to do today is okwu na ahịrị mfe. Okwu na ahịrị mfe. Words and simple sentences. That's sentences that has only one verb. Ka anyị bido. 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 Start. Come. Come. Bịa. Come. Bịa. Come here. Come here. Bịa ebe a. Come here. Bịa ebe a. Ǹnọọ. Ǹnọọ. Welcome. Ǹnọọ. Welcome. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good morning. Kedu ka ị mere? Kedu ka ị mere? How are you? Or how do you do? The response to that could be adị m mma. Adị m mma or ọ dị mma. I am fine or it is fine. I am fine or it is well. I am fine. Adị m mma. Ọ dị mma. It is well. Chèrè. Chèrè. Wait. Chèrè. Wait. Nọdụ ala. Nọdụ ani or nọdụ ani. Some people call it ani, while some people call it ani. Ani or ala. Nọdụ ala. Nọdụ ani. Sit down. Nọdụ ani. Nọdụ ala. Sit down. Ka m bịakwa. Ka m bịakwa. I am coming. Or ana m abịa. Some people will say ana m abịa. Some people will say ka m bịakwa. Ka m bịakwa. I am coming. Banye. Banye. Enter. Banye. Enter. Probably you are not inside the house, but you are asking someone to go in. You may be outside, outdoor doing something, and a visitor comes and you ask the visitor to go in. You can say banye. Banye. Enter. Bata. Bata. Maọbụ bataba. Bata. Bataba. In this case, you are inside and you are asking someone to come in. Bata. Nwa na-ebe akwa. Nwa na-ebe akwa. Baby is crying. Nwa na-ebe akwa. Baby is crying. Biko. Biko. Please. Biko. Please. Nye m ya. Nye m ya. Give it to me. Nye m ya. Give it to me. Detuo ya. Detuo ya. Write it down. Biko, detuo ya. Please, write it down. Detue, write down. Gịnị bụ aha gị? Ma ọ bụ kedu aha gị? Gịnị bụ aha gị? Kedu aha gị? What is your name? Gịnị bụ aha gị? Kedu aha gị? What is your name? The response to that should be aha m bụ. Aha m bụ. You now say your name. My name is. Aha m bụ Odoziakụ Nwankịtị. My name is Odoziakụ Nwankịtị. Chịa ọchị. Chịa ọchị. Laugh. Chịa ọchị. Laugh. Gbaa ọsọ. Gbaa ọsọ. Run. Gbaa ọsọ. Run.
Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. I am hungry. Agụụ na-agụ m. I am hungry. I riela nri taa? I riela nri taa? Have you eaten today? Rie nri gị. Rie nri gị. Eat your food. Zaa ụlọ. Zaa ụlọ. Sweep the house. Zaa ụlọ. Sweep the house. Saa afele. Saa afele. Wash the plate. Saa afele. Wash the plate. Bee akwa. Bee akwa. Cry. Bee akwa. Cry. Ana m aga ọlụ. I am going to work. Ana m aga ọlụ. Anyị gara ụka ụbọchị ụka. Anyị gara ụka ụbọchị ụka. We went to church on Sunday. Anyị gara ụka ụbọchị ụka. We went to church on Sunday. Daalụ. Daalụ maọbụ imeela. Daalụ maọbụ imeela. Thank you. Daalụ, imeela. Thank you. If somebody give you something, you can say daalụ or imeela. Thank you. Ọ na-ewe iwe. Ọ na-ewe iwe. He is angry. Ọ na-ewe iwe. He is angry. Kwụrụ ọtọ. Kwụrụ ọtọ. Stand up. Kwụrụ ọtọ. Stand up. Chilie aka elu. Chilie aka gị elu. Hands up. Chilie aka gị elu. Hands up. Kwụsị. Stop. Let me know if you can get these simple phrases and words. Gịnị ka a na-akpọ okwu ndị a n'asụsụ Igbo? What do we call these words? Come. Come. Stand up. Stand up. Sit down. Sit down. Cry. Cry. Let me know in the comment section if you are able to get these ones. N'ebe a ka anyị wetaziri ọmụ ihe nke taa na njedebe. Please don't forget to like, share and subscribe to my channel. Ọ ka bụkwa mụnwa Odoziakụ Ngozi Nwankịtị. Ka emesịa ka ọ dị oge ọzọ.